What I want to talk about is not something that I need to say in English. So pardon me, get someone to interpret it for you because I need to speak it in Igbo so that people will properly understand what I'm trying to say. Ekene m unu ndị ọma nji eme ọnụ. Ana m asị unu daalụ na ebe ọbụla unu si esonyelụ m. Ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma. M ozi eji ọfọ na-ekwu okwu a. Ana m asị unu ndewo na mgbede a. Ebe unu si anụ unu mbụ n'ụlọ ka mkpụrụ ugogbe anya ọ na-reflect. Ndị be anyị o unu fụ caption m delụ, edelụ m "Deities in Igbo land", arụsị niile dị iche iche n'ala Igbo. Before anyị agaba n'iru, ekene m Igwe Agụbụ Ụzọ, first class igwe, onye amara gị na ka na-amụ gị amụ ịdị mmadụ. Anyị fugoro gị na various mmemme ma ife igwe. Anyị ekene gị for that boldness iji wee kwunwe okwu na edi ọgbakọ ahụ ebe onye isi ana nọ. Ọ bụrụ mmadụ niile ya anọnwụ na ekwu okwu irrespective of ihe e kwuru, mana the agịrịma eji wee kwu dị okwu ka m na-atụgharị uche na ya sị nso ọtụtụ na-asị ekene dịrị Igwe Agụbụ Ụzọ, Igwe Olu, Igwe Agụbụ Ụzọ. Ekenere m gị hinne. Ndị be anyị o enwere ihe ọzọ m chọrọ ka a marụtụne n'Igbo be anyị. Arụsị niile dị iche iche n'ala Igbo ka m na-achọ ka anyị tụgharịa uche na ya. I'm sorry, I need to clean this camera. Aha, more like it. Arụsị niile dị iche iche ka m na-achọ ka anyị tụgharịa uche na ya n'ala Igbo. Ọ bụrụ na ị na-ege ntị na redio ma ọ na TV na social prints today, ị ga-afụ na nya na o nwere ukwu osisi ọhụm ndara na ọhụm, and ihe ahụ bụ arụsị as far as I'm concerned, because ama m anya enere ene mara nke arụrụ arụ. E nwere ukwu osisi darụ n'ọhụm. N'agbanyeghị na anyị na-ekpe ekpere, ụmụ ibe, omenala ka dịkwanụ. Ọkwa unu mana ọ n'ọhụm ka monastery dị ọdụ ka ndị mmadụ a na-ejecha n'ọhụm eje ekpe ekpere, ejecha afụ waterfalls dị n'ọhụm. Enwelu akataka monastery dị n'ọhụm. Ọ ya abụ ije ịfụ ebe ahụ ka m nọ fụ monk for the very first time, monks bi n'ọhụm monastery. So, but be that as it may, o nwere deities ndị na-ekpere before ụka pụta, and those deities ka agbahapụgoro na-eme ihe ndị ọzọ. And a na-ekwu na deities a na-akpa ike, ọ na-abaghị na ntị nka, ọ na-esi na ntị nke a na-ejewe eje. Ị ya ama ebe arụsị anụnwa mkpakọtagoro ike, afụzi otu o si kpa ike wee drawzie attention mbụ, almost a national attention. Yes, because ọ ihe arụsị ahụ mere bụ ihe ahụ. Arụsị a ya ha akpakọtago ike, anaghị aṅụ ya ntị, o wee drawzie a national attention, because ịdị ogbugbu ndị mmadụ a o gburu nyaa bụ almost a national attention, because ihe ahụ bụ old road ejiji ebe ejibu eje travel before arụọ nke ọzọ. Ọ bụrụ na ị ma Ọkpatụ, Ọhụm, nwuru mgbe, all those places, ị ya ama na ebe ahụ bụ ụzọ anyị si anaba ụlọ Christmas as ndị bi ugwu Hausa before wee rụọ nke Nsụka opi ahụ. Ndị be anyị, ihe m na-achọ ịkọwa wee bụrụ gịnị? Ihe m na-achọ ịkọwa wee bụrụ gịnị? Wee bụrụ na ọ ya adụ mma ka obodo niile marụ na arụsị be ha ka nọkwa, n'agbanyeghị na a na-eje ụka, ma unu enwere monastery na be unu, ma unu a na-ahụ Chukwu anya o, ma unu ji key ọnụ ụzọ eluigwe o, mara na amara na enwere some ancient landmark dịbu adị, and ọ bụ ha na unu emebibeghị ya, and na ọka dị, marụ na amarụ na ọka na-akpa ike. I just need us to understand this fact. I'll give you an instance. Ịbata na be anyị, awụ m onye N'Ọfịja. N'Ọfịja dị n'Orumba South Local Government Area na Anambra State. Ịbata na N'Ọfịja, Enwere ebe a na-akpọ Amaọjị Ụmụdiala. Amaọjị, abụ m onye Amaọjị. Ị bịa na Amaọjị, ndị ichie dị na Amaọjị. As a matter of fact, ndị ichie Amaọjị bụ n'ihu be nna m ka ọ dị. I repeat, ndị ichie Amaọjị bụ na ihu be nna m ka ọ dị, like opposite my gate ka ọ dị. So you open your door or your gate in the morning, evuru ụzọ hụ ndị ichie gị. Ụmazi nke ị na-ekpere, ọ bụrụ na ị na-ekpere ndị ichie, igbuchara ndị ichie wee na-eje ebe ị na-eje. Ọ bụrụ na ị naghị ekpere ndị ichie dị, ị na-ahụ Chukwu anya, ị na-ejekwebe Chukwu gị. We're not fighting you. Nobody is quarreling with you and nobody is also quarreling with your God. That's what I'm trying to say. Before, osisi ọjị ndị na my house anakia bara ndị be Ejiọfọ niile. Let me explain it again. Like ịnọdụ n'osisi ọjị ndị na ndị be Ejiọfọ, ime aka gị otu a kwụrụ sentịrị n'ogologo m niile a, ee, aya onye nọ n'azụ ọjị be anyị aya ha afụ onye nọ n'ihu, ka ị wee mara ka ukwu ọjị aha ha. And that's exactly what just fell in Ọhụm. That's the kind of ọjị darụ n'Ọhụm. I pray you share this video so that people would learn. Anyị abịaghị ebe a ime holier than thou. Ọ okweghị ghọta, ịghọta. Okweghị ghọta, ije na peji ọzọ ka ị wee na-enegheri anya. So ihe m na-akọwa wee bụrụ gịnị? Mgbe ukwu ọjị aha dị na be nna, onwezi onye chọrọ imekwu ya. Papa m achọghị imekwu ya, younger brother ya achọghị imekwu ya, ndị nke ntọchara ha mekatara ike gwụ ha. Enwezi onye sendere ọjị ama ọjị, o wee tụtụrụ ha, wee sụba ha akwụ, wee sụba ha akwụ. Onye nwụfu ibi ya anwụọ, onye nwụfu ibi ya anwụọ, onye nwụfu ibi ya anwụọ. Ịma na ndị na-ahụ Chukwu anya will not understand this. I'm just going to be very frank with you, but I need you to also know that I am well read. I'm not a mediocre. So ezuru m oke n'ihe a na-achọ n'akwụkwọ agụrụ agụ, zuo oke n'ihe a na-achọ n'omenala a na-eme eme, zukwakwa oke n'ihe a na-achọ n'ụka a na-eje eje. Chukwu gọziri m very well. So ihe m na-akọ na mgbede a abụghị for ndị nwe okpuru. Ihe m na-akọ na mgbede a wụ to whom it may concern, because a lot of people nwere ọjị na be nna ha ehibere, ha kwesịrị ị na-edozi edokwa. Ha kụwa ahụ, pịa ahụ bingo, do ihu ebe ha doro ọkpụnekwu, o jide ha na-ememina. Onye rigocha, o mee ka onye erigo, ọkụdaa ya. Onye mee ka onye esenite isi, ọkụdaa ya. Ndị bi obodo oyibo ya asị nọọ juju ndị Afrịka na nwaanyị na ọ naghị eme n'obodo oyibo, mana anyị na-afụkwa ihe na-eme n'obodo oyibo. Ọ bụrụ na ndị ichie mara gị na ọgụ nwa kwesịrị idokwa ndị ichie, ihe ọ sọrọ gị na-eme n'obodo oyibo, iya na-aghọ ada na-emejọ njoroko until oshi ebe ahụ vuru uvunata ịbịa mekwe ndị ichie. There is no two ways about it, is the truth. Ihe a ka ụwa ya na-atụgharị gị until isi obodo oyibo zuzunete bịa mekwe ndị ichie. Ọ bụrụ na ọ dị lenient enough, onye gị grace na iya na-eje na-abata. Ọ bụrụ nke gbara wicked, o kwechiri gị na enwezi ebe ị na-eje nke ijere ezugo, na ị ya anọ ebe a na-edokwa ndị ichie. Otu a ka ọ dị ngwu, otu a ka ọ dị ọfọ, otu a ka ọ dị na ihe niile a na-amawa amawa, a na-agọ agọ, a na-efe efe. Otu a ka ọ dịkwa agwụ. Agwụ maghị ọsọghị jee Cambridge jechaa, bụsị agwụ chọrọ na ihe ọchọgo ka ị bịa dokwe ye, oshi na Cambridge tụnata gị, ịbịa dokwe agwụ. Otu ahụ ka ọ dị na omenala Igbo. Amazikwa m maka omenala ndị ọzọ. Ihe m na-agwa gị uwe omenala Igbo. Now, ka nna chiete na ihe mere n'Ọhụm. Ị na-anya n'osisi darụ n'Ọhụm, ịfụ na osisi ahụ akarịgo 100 years, ma ọ bụ na ndụ eziokwu ka nọ na that village. Osisi ahụ enyegwo akarị more than 100 years old. Mana gịnị? Ha echetaghị na ọjị ka ọwụ, ha echetaghị na ọ na-aka aka, ha echetaghị na aya ebugharịnwu that chi be ha. Ọjị ọzọ etonite, ha echetahụ na a na-eme ya. They just left the tree until the tree grew extremely old. But ọ bụrụ na enwe that ndị ichie ma ọjị ahụ dị n'ọhụm and doing, o kwesịrị ịma na o rugo time that ọjị kwesịrị ịda, and na ọ ya da, yes, na ọ na-emebi ihe. Mana my pain is that na ha ma na ọjị na-ada, na ọ na-evu ihe were ada, na ọ na-emebi ihe ma ọ dawa. Ha agba nkịtị, ha ebugharị ha ọjị ahụ, ha emekwa ha ọjị ahụ until ọjị ahụ daa, o wee bụrụ ndị na-agara onwe ha ka ọjị ahụ kugburu. Agụta ha mmadụ 11. As at today, mmadụ 2 katọrọ n'ime moto ahụ. So ị na-ekpe ekpere n'ụwa, ị na-ekpe ekpere, na-ekpesi ike, Chukwu ekwena ka ibu onye ọzọ dị gị n'azụ. You get why? Ị na-ekpe ekpere, bido taa gawa, ị na-ekpe ekpere, Chukwu ekwekwena ka ibu onye ọzọ dị gị n'azụ, because ndị a na-ejere onwe ha, ọjị ya jere kụgbuo moto na-abọ ka ọjị pịagbu ha. Amaghị ihe gburu ha. Ha abụghọ ndị ọhụm ma ya hụọ neighboring village nwuru mgbe ma ya hụọ all those villages dị na that axis. Ha amaghị ihe gburu ha. So ochukwakwa ihe ọjọọ, Chukwu ekwekwana ka ihe ibu onye ọzọ dị m n'azụ. M na-eso kpehidi ekpere ahụ, because ị na-anya ndị ihe niile anụnwa ọjị ya gburu, enweghị onye bụ onye ọhụm n'ime ha, ka ị wee marụ ka esi ehikwa ndị ichie na ọjị, ka ị wee mara ihe na-eche ndu chere obodo, ndo ịma na-eche obodo, ka ị wee mara ihe eji hikwa ya. Ịma na ụfọdụ oge a na-agwa unu na a na-eweta ma nwaanyị dị ndụ, ma virgin dị ndụ, ma nwoke amabeghị nwaanyị, ma ehi dị ndụ ka a na-eni na ndụ, ma ewu dị ndụ ka a na-eni na ndụ, na ọ na-require constant sacrifices, constant sacrifices. Most of these deities a na-akwa na-eri ihe hiri nne. Yes, most of the deities anaghị eri ihe ọbụla dị very reasonable. Just nwa ji ha na ọkụkọ ha, ma ọkwanụ nwa ji ha na ewu ha, which is affordable for anything right thinking community. Mma na ana be ha na-enu inu. I'm not even going to mince words na ihe a m na-ekwu na mgbede a. Every right thinking community nwere ihe ọbụla m na-echekwa ha ndo, ma ọwụ ọjị, ma ọwụ ndị ichie, ma ọwụ agwụ, ma ọwụ ọfọ, ma ọwụ ogu, ihe ọbụla ọ bụ, ebe na ebe ọwụ na isi na unu ma na enwere ihe na-eche unu ndo na n'ọfịjaba anyị. Like I said to you, n'ihu be nna m ka ndị ichie dị. Otu ahụ ndị ichie dị n'ihu be nna m, agwago m gị, anyị nwere ebu nwee mfụ na be anyị. Ịbịa na born again, ndị be Ejiọfọ nwere the highest born again ifunugoro n'ụwa, the highest, because e nwere ndị be Ejiọfọ ashinube mmadụ waka since ha ji bịa ụwa. So I classify them as one of the highest born agains that I've ever seen. Ị bịa na omenala, enwere ndị be Ejiọfọ wu omenala ka ha na-emere onwe ha, jee jelie nwayọọ, Chukwu ama na-agọzi ha, enwere onwe ha ogologo ndụ na-arụ isi ike, na-eje ebe ha na-eje. Ha anọghọ in contention with ndị na-aga ụka. Ndị na-aga ụka bụ sef ha nwa na-anọdụ in contention with ndị na-eme omenala, because ndị na-eme omenala no even send them one day. Kedu ihe a na-emere ndị ichie? Kedu ihe a na-emere agwụ? Kedu ihe a na-emere various deities na-echekwa obodo dị iche iche? Ọ bụghị mmadụ niile na-agụ ya. Most times, by themselves ka ha ji aghọta onye na-agọ ha. A na-eji ajụ ese ama onye ọrụ ịgọ ha. Ọ bụghị ịnọkọta ịkwa ogene, kwa oyi ngwongwo ndị ichie chi na akpọ oku. Ọ dịghị ka calling ụka. Ọ na-awa onye nọkata ọghọwa ara chi na Jizọs kpọrọ ya. Meanwhile, ọ na-atụ ezigbote ashị, ọ maghị ihe kpọrọ ya. Ọ na-emehie, na-agagharị until ofu ụbọchị ọhụ na omenala kpọrọ ya. Ọ naghị adị otu ahụ. Nke a nụnwawo achọghị ịma onye bụ the deity keeper. A na-eje jụọ ese na mba ọzọ, eweta aha ndị niile nọ na that family, deity ndụ nke ọzọ ekwu onye bụ the deity keeper, ewere mara onye the thing mara na-echekwa that deity. Ọ ka esi amụ ya. Ada emeri ya abracadabra, mba, ada emeri ya. Makwa ndị anyị bụ ini obi baa na ndị ichie, ndị ichie ani ogbu tigbuo, anaghị ekwu ya ekwu. Nwanne m, a sister of mine was ignorant, jee nyụọ mamịrị na ndị ichie, ndị ichie kụgbuo ya. Adị m agwa gị fairy tale, ana m agwa gị ndị ichie be nna m. Ọ na-anya ajọ arụ. Ndị mba ọzọ na-abịa emekwa onwe ha na ndị ichie be nna m. Mgbe o ruru na aya egbu ọjị be anyị, m gwara unu na papa anyị jụrụ na ya ya emekwa, Alexander jụ na ya ya emekwa, onye nke ọzọ ndị isi na abọ jụkwuo na ike agwụ ha na ha ya emekwa. Jidenna, what are you doing? Okay, achọwa n'otu a esi gbuo ọjị. The day e gburu ọjị be anyị, agwara m unu na anaki ya bara ndị be Ejiọfọ niile. Enweghị be ndị be Ejiọfọ ka e gburu ọjị aha enwetaghị apa ọjị aha. Ana m abịa. Enweghị onye be ndị be Ejiọfọ enwetaghị apa ọjị aha. Like ọ bụ ha na mgbọrọgwụ ya agbawahụ ofu side bụ unu, anaki ya etikara ofu zinc bụ unu, o jee ebe Udoka ibe na ọ gbawara ofu room, ọ na anaki ya tikara side nke ha, o jee ebe Udoka nke ọzọ, ide na ọ gbawara ofu room, ọ na anaki ya tikara ofu side. It's just the way it is. Onye ka ihe eji wee marụ na ọ dobe ha gedegede. Anaghị egbu ọjị na nkịtị, anaghị ahapụ ọjị na nkịtị, anaghị anọkata ịmawa ọjị ọgọdọ ije saa onye a na-enye ya nri. Ma ị na-eri nri, ma ya ha enye ndị ichie bụ unu nri, you're lying, you're lying and you're lying again. Ndị be anyị, ihe m ji wee weta ozi a bụ ka obodo niile mụrụ anya anya saanụ. Ọ bụrụ ha na unu ma ndo chekwara unu, unu agba mbọ na-enye ya ihe ọ na-eri. Ọ bụrụ na unu enyeghị ya ihe ọ na-eri, owewe mmadụ. I'm not going to mince words. Ọ bụ ha na unu anaghị enye ya ihe ọ na-eri, ji na ọkụkọ ọ na-ana unu, owewe mmadụ. And ndị ọya na-ewewu ndị dachi, ndị unu ji aba mba, ndị unu ji eje ọgụ, ndị unu ji ekwu okwu, ọ ịdị ndị ọ na-ewe, ọ na-akwa ewe kpọtị, because unu ekwe ha acknowledge na onye a mere ndị okpokpo ahụ ihe ha bụ. Unu anaghị ekwe, and onye ekweghị ya ekwe n'ute ekwere. That's the truth. Mana ka anyị si wee kwuye na mgbede a, Chukwu ekwena ka igbu onye ọzọ dụmụ n'azụ. For ndị na-agara onwe ha, ọ bụrụ na deity arụsị ọhụm tigburu ndị na-agara onwe ha, kedu ihe o gosiri? Ihe o gosiri wụ na ọma ndegwo ndị ọhụm zụzụ. Unu anụrụ ihe m kwuru? Ọ magwa ori ndị ọhụm kwụ ụkwụ, mana ha adịghị enweta bearing ha. Ha na-aka ụka chehuo na arụsị be ha na-akpa ike. Arụsị tigbu ndị na ha ọhụ ehe onye o tigburu ọkwara ịhụ mmadụ, arụsị wee tigbuwe ya, wee tigbuo ndị na-agara onwe ha. Kedu ihe o gosi? It didn't just goshi na by science and by nature that the tree was old enough to be cut down. That's the logic. By science, by nature, the tree is old enough to be cut down. But be that as it may, a branch of the tree is supposed to be taken and gone to be replanted somewhere else where it sprout again and become their deity again. A na-emeri omenala. A na-emeri omenala. Alaka osisi ahụ dara ekwesịghị ịbụ otu ahụ o si wee daa ka o si kwesị ịda, because before ọ daa n'ụdị a, ekwesịrị ewere ofu anaka ya eje. Rie ye ebe ọzọ. Ị bịa na Anambra, you will understand what I'm saying. Ete ohere nwee space sikwa ebe ahụ towekwere onwe ya. It didn't cost arm and leg. Mana mba, a na-ekpe ụka, a na-ekpe ụka, a naghị eme ụka. Ha ayaghị echeta that there was an omenala ndị ụka bịa and ịghara ha ndụ kpaa akụ ndị iro erie. Iche na Christianity bịara, therefore na ndị ichie nna gị ha gọrọ ma nna nna gị ha gọrọ na nwedị ihe gbasara mụ na ya, tụfịakwa, onwekwa ihe gbasara mụ na ya. Ihe ha ehichapụ nwunye. I'm sorry, I am sorry. Na township agwaghị gonachiagodo bụ unu jee chọọ ihe na-eme. Enwere ihe ya bụ omee gị na township, enwere ịdị nwa ọ ya abụ ịmụta agwagodu gị na chigodu na village ka ije mara ịdị nwa bụ ihe ahụ eje gbaa anya afọ agụ wee mara ebe o si wee bịa ụwa nke ya. Ịfụ na akataghị ya n'ụka. Enwere ụmụ ya abụ ịmụọ ịmụọ ọnwụọ ịmụọ ọnwụọ, asị gị na godu na be unu first ka ijegodu kachie ofu ahụ, ma ọ bụ na ejima ije akachie ya ahụ, tee ya ọgwụ ọnọdụ onwe ezi ọzọ ya amụ ya anwụ. So these are small small ancient landmarks that people have forgotten so much. M na-emebiri ha ihe, mana ha dewere ahụ na udo dị. Izo ọrịa, ọrịa ezoru ime n'udo dị na ị naghị aya anything, ọ ya eme n'udo dị ọkwa ka nnọdụ nnọọ ebe m ọ ya ezoru. The earlier you all understand na ndị ichie, agwụ, ọfọ, ogu, ogirishi, ee, ihe ọbụla bụ okpukperechi na-echekwa ndị na enwere ihe a na-emekwa ya. Otu a ka ọ dị. All these big boys that you're seeing, all these big guys, kwa ị hụrụ ha ncha niile, most of them, otu ahụ ị hụrụ ha si aghanite anya, enwere nnụnụ nọ n'ọhịa na-ekwere ha egwu. Gị nwawa okpokoro mmadụ na-eso ha, ya ha ama na ị bụ okpokoro mmadụ, iche na gị na ha nọ na the same pedestal. You lie. Gị na ha nọ na pedestal. Ije na village, ị na-ahụ ihe ha na-eme as sacrifices ha ji aga n'ihu aba ọgaranya. Ị na-ahụ ihe ha na-enye ndị ichie ha na agwụ ha na ndị nọrọ ha ụwa na ndị chi ụwa ha, ha na-enyenite ha ihe, ihe aha niile a na-emere ha ihe. For the Christians who will come here, they will say, "Ijele, ah, are you a pagan?" I'm not a pagan, but I am privy to know the do's and don'ts n'ala Igbo. Ọsọ unu, unu anụrụ ọsọ ha, unu unu egbenu. So ekpere nsị unu kpebe henceforth bụ, Chineke ekwekwana ka ibu onye ọzọ dum n'azụ. Otu mmadụ si emela onwe ya travel gaghị ugwu na-asa mmiri na-asa na agụ na-asa wee fụta n'ọhụm, ma ọ bụrụ deity ndị ọhụm pịagburu two whole vehicles, gbuo mmadụ 11, you go know say no be beans. Ị kwesịrị ịma na ihe o megworo ndị ọhụma abụ ama abụ obere ihe. O ji wee gbuo anybody around ọhụm, wee gbuo ndị ọzọ na-ejere onwe ha. O nwere ihe ndị ahụ mere n'ọhụm? Enweghị ihe ndị ahụ mere n'ọhụm. Mana osisi achọgwo ịda, onye gwo ha various signs, ha apịa ahụ ugwungo kụmarịa mee na ha na-eje ụka. After all, monastery dube ha, ya jide ndị na-ejere onwe ha, kụgbuo mmadụ 11 n'ofu ntabi anya. Ya wụrụ ka ndị ahụ si wee jee na ka m bịakwa, ha gwara ụmụnne ha, gwa ndị be ha. A lot of people die because of something they know nothing about. That's the truth. And Chineke ekwene ka m nwụọ ọnwụ m amaghị anya. Chineke ekwene ka m jee ghọrọ ube doro arụsị maka na ọyị m nwaanyị wa asa. A lot of people have died maka ihe ha ritere n'ọnụ agọrọ arụsị. That's why onye ụsa na-ana ngwa ngwa. Ihe niile efuru irie, nri niile efuru eshiri erie, ebe ọbụla efuru ịkwa aka riwe nri, special food, special death, ịmaghị ihe eji emekwa ya, ịmaghị mere, ịmaghị saraka a na-eme. Ịbịafu ebe a na-eme saraka, ịjụọ ese ka saraka a na-eme, isoro nwere obi aṅụrị. Ọ bụgodu na iri họ dị nne, isoro nwere obi aṅụrị. Ọ bụrụ na ọ nke iyi eri nri, ị marụ saraka a na-eme, ọ saraka agam n'ihu ka ọ saraka ụchụ ọgbụgba ka a na-agbafu. Before iriri nke iyi eri, rikwasị onwe gị plus nke ivu evu. Then a lot of guys who also go to skirt ụmụ nwaanyị everywhere, ichee na ị na-echeat the world because na nwa egbe nta gị na-atụ nkụ, ị na-eje na dume niile enwere dume ọ ya bụ ije na ya, ịhụ na ezigbote mgbanshi ka ị dinara, ijiri onwe gị kee kpụkpụ, ijiri onwe gị kụpịa. So people need to be very careful. People need to be very, very, very careful. Nke ndị ọhụụ ma akụgbuo ndị mmadụ oyibo a na-ekpe ikpe nshi na aja, unu anụbegwo? Oyibo anaghị ekpe ikpe nshi na aja, kama ikpe mmọnwụ. Oyibo ekpenwukwe n'ikpe mmọnwụ, and that's why people like Chima died and there has not been justice for Chima. The guy who killed Chima is still at large, even after I did the investigation and realized that Uwani police station let that guy run away in this Enugu town, and the guy has not returned. And trust me, any day he returns and the parents of Chima shim na ha hụrụ that guy, m ga-eme sure na ọ gara nga. Enweghị ihe ekwutere ya ebe o jere nwee mmọnwụ ọkụ, mmọnwụ ụgbọ apịa apịa nwụọ, a na-akụ ya, ọ bụrụ akụkọ. Onwe ihe ekwutere maka ya. Enugu Steeti gọọmenti enwe ihe ha kwutere maka ya. Ministry of Gender Affairs enwe ihe ha kwutere maka ya. Culture and Tourism enwe ihe ha kwutere maka ya. Maka gịnị? Oyibo akwa na-ekpe ikpe nshi na aja. Chima si otu ahụ nwụọ maka na etiri mmọnwụ, akpọkwa mmọnwụ oku, akpọghị mmọnwụ oku, mmọnwụ zakwa oku, ọ zakwa oku ya wee wụrụ ọ dị mụ na ya nwere kwanta nọdụ n'ime mmọnwụ a bịafọ mma amụe mmọnwụ ọkụ ya akpara lighter mụe mmọnwụ ọkụ ere aka. Chima shi wee nwụọ. Till today, a breadwinner of the family whose job is just masquerading, otu ahụ ka o si nwụọ. So a lot of things happen, guys. Mmadụ ịnwụrụ ibie bụ arụ ka ọgwụ. Unu anwụzinere ibe unu. Ọchọ mma jide akụ. Onye mara ebe o jere wụọ ahụ, o jee ebe a jee yiri akwa ya. A sị m ka m tụpe unu azụ a na deity ndị ọhụm kụgburu moto na-abọ na-agara onwe ha. Ihe atụtara ozu mmadụ 11 ịbụọ ka nọ ebe a from yesterday till today, o wee bụrụ akụkọ a na-akụ ya akụ, when they knew how to transplant that kind of deity to another location, ma ọ bụ na that particular tree adịgo old and was giving signs of bending and falling by the way. Ikuku wee kutuo that deity, deity ahụ wee jekugbuo ndị mmadụ. Onye na-edebe deity ahụ kwesịrị ịmụ anya ka azụ. Onye na-edebe deity ahụ kwesịrị ịmụ anya ka azụ. Seriously, ndị ọhụm n'onwe ha kwesịkwara ịmụ anya ka azụ. Stuff like this is not news. Ọ da-adụ mma ịnụ na ntị, ọ naghị adụ mma ịnụ na ntị. A na-transplant deities, a na-emove deities from one location to another. Ọ bụrụ location ebe a mụrụ sọsọ nwaanyị, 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 enweghị nwoke ya edekwanwu the deity n'ime that family, they move the deity to somewhere else where a man is that can keep the deity. A na-ajụ deity ajụjụ, yọọ deity biko, yọọ ọnya biko, na nwoke anọghọ n'ezinụlọ a, n'ọkwanụ sọ nwaanyị ka a mụtara n'ezinụlọ a. Ha ji akwa na-agọnwu, ha ya akwa na-enyenwu ji, ha bịa nye enyenwu ọkụkọ, ka anyị gbumie n'ego, ka anyị wegara ebe ọ ya abụ anyị ga-enwere obi aṅụrị. The deity will grant you the permission to transplant itself to that another person's house, even though na ebe ekwesịrị ịgọ the deity bụ that family ebe ụmụ nwaanyị juru. Etu ụmụ nwaanyị abụọ ha ya aga ọjị gọọ ihe niile, evuru the deity evuji ebe nwoke nọ, uncle ha enyere ụmụ nwaanyị ahụ aka, nyere nna ụmụ nwaanyị ahụ aka wee na-agọ the deity. Deity adịrị onwe ya nwa happy, everybody a na-emere onwe ya ihe ọ na-eme. I hope this things, nkata abụkwa nkata ndị mediocre ahụ, nkata abụkwa nkata ndị abụ m su ma ị nọ suo, ma ị bụ efako, ma ị nọ. CWO, ma ị nọ ndị ndụ nta akacha amụ nọ na ya night, ihe ọ sọrọ gị nọrọ, ihe na oji na was for you, take it or leave it, is the truth. Ibe anyị, afọ m bụ Ozi Eji Ọfọ. Ekele m unu. Ya dịrị everybody na mma. Ihe unu amaghị ama na unu enweghị ike ịnwụ ọnwụ onye ọzọ. Fan m ọbụla na-elele m na mba ụwa, you will not die another person's death, nothing. Ihe ọbụla enweghị enweghị ike igbu, n'aha ndị elu, ndị ana and n'aha Jizọs Kraịst, amen. Daalụnụ maka isonyere m.